Ụmụnne m, daalụ nne. Achọrọ m iji obere ohere a m nwere wee mee nkụzi gbasara ahụike. Asị ihe onye nwere ka o ji eto Jehova, ihe onye nwekwanụ ka o ji enyere ụmụ nwanne ya aka. Asị onye dibịa oyibo nọkwanụ na this platform, nke ahụ ka m nwere m ga-enyekwana onye ahụ na-achọrọ benefit were ya benefit ya. Agụrụ m akwụkwọ dibịa oyibo, bịakwazie specialize ya na ihe gbasara okenye. Mgbe m nọ Port Harcourt, mgbe na Nigeria, ọ family medicine ka m mere. My father was my first patient. Ọ nwụrụ at the age of 112 years. So mgbe m na-eme postgraduate, onwe ihe m gụtara, ihe m mụtara n'ihe gbasara okenye na my father na practice ya. And ọ dị ya mma, other older people kwa na young people na-abịa my clinic that time mgbe m na-eme postgraduate. M bịakwa n'obodo oyibo ebe a nọ na ọkwa ihe m na-arụ, ihe gbasara okenye, imebe okenye, ke ihe ga-amenụ, ke nsogbu ị ga-enwe, ke solution. A na-akpọ geriatrics. Ebe m specialize mana Nigeria mana obodo oyibo. So m na-ekwu with authority. Nwoke, ka anya na-asa m na-apụ ihe ụjọ na-atọ m ihe gbasara nwoke. Ọ dịghị izi iwu nwoke. So aga m ekwu okwu anụwa ka anyị ghọta ya ọfụma, ọ baara anyị uru. O nwere ndị nwere ego nọkwa n'otu anyị anụwa, ha nwere access to doctors ndị ukwu na-take care of their health. Okwu adịkwara important ka ha ghọtakwu ya ọfụma, because ana m agwa gị from experience. O nwere ihe na-akpọ activity of daily living, ihe kwesịrị ị na-eme everyday. Iteta ụra n'ụtụ, ịwụ ahụ, ịkwado ọrụ, ije ọrụ, ịrụ ọrụ biznes gị ọfụma, ma ọ bụ ịrụ ọrụ gị ọfụma, nọta n'abalị lahụ ụra. Ọ ya activity of daily living. Ụmụ ha nke bido kwapụwa gị n'aka ma na nsogbu adịbago. Then ihe ọzọ m chọrọ ikwu na onye ọbụla bido mewe okenye karịrị 45 years, okenye set ya na even 40 years for Nigerians, okenye set bago. Ahụ ga-enyebego gị sign dịka agwụba gị. Enwezi ihe a na-akpọ chronic illness, arthritis, diabetes, ọbara mgbali elu, ahụ mgbu, ihe ji ọwụrụ nwoke ama na-ekunitezi ọfụma. So many things. Ndị mmadụ asị gị na njọ ike agwụbago ahụ gị, anọ ihe ọ ga na-eme. Ọ dịka onye goro brand new ka na ha ga mekanik, mana chi na-efo ọ nakwa ofu ihe mebie niile. Before mara ihe mere, that car na-adịkwa ochie, ị na-ahụ onye na-aga close to mechanic. Etu ha ka ahụ mmadụ dị. And onye ọwụna nwere ike, nwoke ọwụna nwere ike inwe ihe ọ na-eme, na-eje ọrụ ma ọ na-arụ ọrụ, ma ọ nwere ihe ọ na-eme na-apụ n'ụtụ na-abata, ekwesịghị ịdị serious with ihe gbasara ahụike. Ime ihe etu ahụ, ibie na-aja ọcha 6 feet ebe ihe ebi, ndụ gị a na-agbada, ị na-enye n'anya gị ọ na-agbada. Ị na-asị na mgbe ị nwere ego, nwekwa ha mgbe ị nwere ego n'ime ya. Sense bụ ihe ị ga-eji wee na-eso onwe gị. Ile ọma ka eji na-eji aka n'ogbu. So ị kwesịrị ịma by now, nke izigodo ị kwesịrị ịma by now, mara nke ị nọ na ya. Ọ arthritis, ọ diabetes, ọ obi, ọ liver, o enwerịrị nke na-eme gị. Ị kwere nabata na o mebego gị. Ọ bụghị na-asị na aha Jizọs ọ naghị eme mba. The most important thing wee tụnye abụzụ n'ime ọkụ, ọ na-agbụ mmanụ, sị gị na ya na-agbanye ọkụ. Nkwa ha ọkụ ọ na-agbanye ohe ka ọ na-eghe. So ị na-agọ nọ ihe anaghị eme gị. Ị chọghị solution, ị dị ignorant. Mgbe o bezi dizie too much, enyebe gị nsogbu. So o nwere ihe na-akpọ aging wụ na mmadụ emebego okenye. A lot of things na-esi ya. Things na-esi ewu ha na-agwa gị aging. Number 1, igwedu nwoke, prostate gị ebido nyebe gị nsogbu. Ị na-anyụ mamịrị up and down. Prostate na-abịakwa, cancer na-abịa. So ibido ịma imewe okenye,
ibido nwebe sọsọ fat ihe na-enwezi mọzụ n'ahụ, bido aida tibe weight afọ ga-ebubu ibu. Ihe ọzọ eji na-eweta wụ cognition, that's ibido na-echezi ihe na-ekwuzi okwu ọfụma, na-eche ọfụma. Ụfọdụ ime ihe a na-agbafunarị gị, omebe gị etu ahụ, ibido debe ihe na ibido nwee small size book iji na-ede ihe ka ghara na-elozi ihe na-ede ya ede. But nke na-agba anyị ghara ewu sudden loss of weight. By the way, ọ bụrụ na ị na-anụ ihe a m na-ekwu, the first thing you emegodi wee je gote weight, ọ na ha agala ọnụ 1,500 maka ọ gị nwa igote ya itinye ya na bedroom gị, mbọsị ọbụla na-arị ya enu, weight gị drọpụ. Ọ na-ewe 90 nọkwazi na-efuzi onwe gị niile na-ewe 80 within 3 weeks or within 1 month or within 2 months. Alarm nwe ha alarm ka ya nọ, ma ọ bidozie na-evu okpokpo isi alarm gbaba, because o nwere ike ịbụ cancer. So sudden loss of weight dị very very important, especially ọ bụrụ na onweghị ebe itiri ya just na anyị na-ata ahụ. Then emewe okenye anụ dịse ọgwụ a na-aṅụ aka nkụ. Ọgwụ akwụkwọ na ọwụ na ọ gara ọwụ na ọrụ 20,000 iwe maka na ọ na-arụ ọrụ. Mba, ọgwụ kemikal na-arụ ọrụ n'ahụ mmadụ ọwụ ruo 20,000 iwe ma na ọ na-arụ ọrụ. Mba, ọgwụ nwere ihe specific thing. Gịnị bụ ihe iji aṅụrụ ọgwụ? Ọ bụrụ na enweghị specific thing iji aṅụrụ ọgwụ, then the amount of poison ka ị na-awụ ya enweghị n'ahụ, amount of poison ka ị na-anyụ enweghị n'ahụ, ekwụsị ya maka ọ na-egbu onwe gị. Then another thing ị kwesịrị ime, ọ na-awụ onye go I don't pass my neighbor, ogo generator, ọ chọwa mekanik. Nke nkwa na-etizi wee wụrụ nwoke na-eru 35 years na-eru 40 years, nwe nnọọ dọkịta gị na ya na-adị na mma. Mana ọnwụ na mmadụ etinye aka na ana gị na vileji ma o mee ihe anụ ịchọba lọya, mana mmadụ etinye aka na ana gị na vileji chọba polisi, enweghị polisi ga-emere gị, ọkwa lọya gị ya achọba na-ekwu okwu kọtụ. So why is it na ahụ gịzi ịmakwana mbọsị ahụ gị pakịrị ọpụ gba nke ahụ aga na ekwere gị enigwe ga-akwụ ụgwọ. O nwere ihe inu ndị Ghana na-atụ si na nwaanyị ịkụ ukwu mara ezigbo mma di ya nwụọ, ụmụnne enyi ya di ya ọsịsọ maka omekunite. So ịma ha ịmara ya. So I ihe m na-ekwu, onwe gị ikwesịrị at this age a little bit selfish on your body. Mara na ị kwesịrị ịdị ndụ iwe na-aplan maka echi. Ọkwa na onye dị ndụ ga-ahụ echi anya, onye dị ndụ ga-ahụ ụmụaka. Ọkwa na ihe ịkpajucha akụ kpachie nwụọ ndị mmadụ eribe. Mba. So ị kwesịrị inwe dọkịta gị na ya na-adị na mma. Ọkwa na ihe anyị ji wee nọcha na grupu swallow your pride, kpọọ onye ahụ na fon ka ọ rie ihe na-eme gị, at least onye na-enye gị advice. Ọkwa ị hụrụ anything mmadụ advice gị professionally, onye na-arụ ụlọ a na-architect advice ya gị, ị na-arụ anything ị na-eme mmadụ advice ya gị, ọ na-adị iche. Mgbe m na-arụ klinik m na-ada George Ike Imo, ọ na architect bịaruo sịm na igwe nekwa ebe foundation ụlọ aga adị, na nnene ya foundation dị n'obi ntie si Ike ọ gaghị adị possible. Sị m igwe n'ọkwa ka ọ ga-adị o. anyị were ebe ezigbo mba that day, ngawa ụlọ ọgwụ, ngawa teaching hospital, before na-abata Omego foundation ahụ n'obi m. Ịgbaga ikpochi foundation ahụ ihe taa, mụ na Ike ji ebe ezigbo mba mara na enyi ya na-arụ na George kpochie ndị niile mụ na ha gbara kirikiri ụlọ ha nọ n'ime ana, so ụlọ m nọ n'elu ana. Anya wa advice ha na-agwa gị professional advice, ọ dị very very important. Etu aka ọ dịkwa na ahụike, ọ wụghị iwu na ọ ga-awụ ego ka wụkwana okwu ọnụ onye ahụ atụrụ gị okwu ọnụ. Some of the things anyị na-eme akwụkwọ n'ihe gbasara ihe dọkịta ma ihe ọkwanụ ignorance. Inweta ha anya ya, ịma na ịnafe na. So get a friend who is a doctor, let him advise you, or a nurse or a pharmacy advice kene gị ihe gbasara ahụike. Ịmara kena mara ihe na-eme gị, mara solution to ihe na-eme gị. Anyị nwere dọkịta ngwere ihe anyị na-aya, onye ọ nwere ihe ọ na-aya, even pastors nwere ihe ha na-aya. Mgbe m nọ Port Harcourt, big pastors na-abịa klinik m bịa zoo n'elu na ọnụ condition zoo, a na-agwọ ihe na-eme ha, but abịa na-enye ndị mmadụ false impression. O nwere habit na-abụ anyị nwere na-enye nsogbu.
smoking, drinking na iri nri ọ na-enye nsogbu. Ọ dị possible ịkwụsị ise siga. Siga dị very bad. Mgbe anyị nọ medical school, even mgbe na-akụzi medical students, ịjụọ nwatakịrị gịnị na-akọsụ kansa mkpụrụ amụ, kansa ụkwụ, kansa isi, kansa ntutu isi, ọ nwere ihe o letara sị gị na smoking, adịghị ama aka ya bad because eziokwu. So ị ga-akwụsịgodi ise siga, ihe ọ na-akpọ akpọ ịkwụsịgodi ya. Then mmanya a na-edebe n'ụlọ bụ mmanya jọgburu onwe ya. Onwe ihe a na-emepụta ịṅụchara mmanya nke gị jewara onwe gị, mana nke iji edebe mmanya n'ụlọ, onwe mgbe m na-edobe 18 years n'ụlọ whisky, mme operation dị mma ma ọ mme ihe dị mma, nataruo nwa ya na-enwe aṅụrị, ọtọ na-enye m nsogbu mgbe ahụ. I had to stop it. Ịbịa be m sị na ị chọrọ ịṅụ mmanya, anyị dara nje koe gị mmanya n'ilo, ọ gote mmanya ṅụcha dasọ na idebe ya na bar, ọ nọkwa obere nwa. Alcohol damages a lot of things in the body, a lot. Ọ bụ na enwere ike ịma. So then abịa na diet, nri anyị na-eri n'ọnụ. Enwere ihe kwesịrị ị na-eri once ị karịgo 35 years, ihe kwesịrị ị na-erizi na ahụ nri ga-ahụ rie, onye your body false impression na irie na nri, because onwe ihe ijizi ike eme, ị naghị akụwa okwute. Onye your body false impression na irie nri, chukwu enyefe ya na toilet jewara onwe gị. Mana ije na-eri nri, taa anụ ṅụọ mmanya, especially nri abalị, ije na filling station ịgba full tank moto je paakị ya n'ụlọ, ọkwa ihe ọpụta, onwe ihe eji eme. Ahụ mmadụ nwere ka ahụ mmadụ dị. Ire eme onweghị iji ihe arụ ọrụ, onwe ihe ime ahụ gị ebido convert by to fat na store ya n'ahụ gị. Mana ire eme no, that's why I na-advise ndị mmadụ, asị ndị mmadụ chifo irijuo afọ ị na-arụ ọrụ energy ya na nri ahụ na-abụ ọnụ na-apụ gị n'ahụ. Ehihie ruo nri, ị na-eri nri ọ na-abụ ọnụ na-apụ gị n'ahụ, mana abalị mba, because ihe ya ọtọ not to fat dọrọ gị n'ahụ. Nri anyị Afrịka bụ the best type of food. Ịbịa n'obodo oyibo ebe anyị nọ na onye ọcha isi ha na-abịa beghị rie nri, ọ na-enwe aṅụrị because nri anyị amaka. Mana anyị amaghị, ịmago onye ojii emego onye ojii ihe niile o nwere dị ya mma, ọ dị ya ka ndị ọcha bụ the best. So ị na-eri nri ụlọ, nri dị mma, nri anyị, nri ọbụla ahụ nri ndị ọcha bụ nri be anyị. Iritụrụ ya nwa obere ike dị gị hafịa, onye iwu na-eri too much. And then o nwekwara ihe na-adị na mgbịrị afọ, bacteria dị na mgbịrị afọ, ndị ọcha na-eme ọ na-ebu. Those bacteria o nwere n'ihe na-eri, ọ dị na mgbịrị afọ ga-ericha bacteria, erie oricha, onye pụrụ gị nshi n'ime afọ, nshi ahụ na-akọsụ gị kansa. Nke for a young man dị 45 years, onwego kansa mgbịrị afọ maọbụ kansa liver cancer maọbụ kansa ihe anụ, ọ bụrụ ihe oriri anụ ndị ọ takọsịrị. So ọ dị very important. Ihe ọ na-eri ga-ama ihe a na-akpọ input and output. Input nke bara gị ọnụ, output nke nyepụrụ anyịpụ. Irie too much food, wepụ nwa obere, the rest adọrọ gị n'ahụ. Ị na-adị sọsọ weight na-ebu asị na ị nwere ego, mana ọ nwoke nọ ya. Mana irie nwa obere bịa mee too much exercise, you lose weight. Ọ ya bụ dynamics mmadụ, ọ ya bụ ahụ mmadụ. So anyway, then I been exercise dị. Ọ nweghị iwu na ihe eje gbawa ọsọ na stadium. Ekwu ha exercise na ụfọdụ echeki, ka nje go bicycle, ka nje go treadmill, ka nje register na gym. Simple exercise of na maybe shop m dị ebe ọ dịtara aka nwere okwu na-eje na ya every morning. Ọkwa ya bụ exercise. Emechiena m ahịa na m anụ ụlọ, aka m na-aba ọkada taa ka nwere okwu ga na exercise. Okay, aga m eji okwu na-agagharị, exercise. Enwere ike before ọlahụ ụra na bedroom m, ngaba ije gata ya 1000, na-agụ ya n'ọnụ m, gote ya 1500 before na-akpụ n'ime bedroom ahụ. Ọkwa ya exercise. So many way iwere onwe gị mara nke ihe emere onwe gị, because ekwu exercise ụfọdụ ya na-eche mgbe ha register na gym ọrụ mgbe ha gbara ihe anụma. Mba, exercise bụ na ahụ a na-emegharị, and na-eme exercise arthritis agaghị adị.
maka arthritis bụ bone joint gị. Bone joint ahụ gị dịka bores, o kwesịrị inwe grizi n'ime ya. Ị na-agazi ọ naghị agbụ gị mgbu, mana ị na-eme okenye ị naghị agagharị bone joint adrive up, ọ na-arụnụzi bone to bone na-afụ gị ụfụ. And omeye gị mgbe ahụ ịṅụwa penkila, ọ bụghị penkila ga-anị ya. Ihe ga-anị ya wụ na ibidokwa meekwa exercise, na-agagharịkwa, ọ na-afụ gị ụfụ, na-aṅụ ọgwụ before emere ihe mere na ọ kwụsị ịfụ gị ụfụ. So nke ahụ dị very very important. Then ihe ọzọ m chọrọ ikwu as exercise wụla sleep dị very very important. If you don't sleep, you will die very quickly, because ọ ịlahụ ụra, ịdịnọrọ na alahụ ụra, ahụ ga-ewere nwee ike imeziwe ihe dị na brain gị, meziwe ihe dị na joint gị, meziwe ihe dị n'ụkwụ, ihe niile kwara that day. It's only when you sleep your liver ebido wepụwe ihe dị na bad chemicals, poison dị gị na your blood. Liver ebido wepụchiwe ya na mamịrị gị, wepụchiwe ya na nshi gị. And liver need between 6 to 8 hours or 7 hours ime ya. So ebe nwere na ha arahụ ụra, ahụ ga-ama cool down, wee nwee ike remove those things by tomorrow before na finish up itetekwana ihe niile na-adọrọkwa. So sleeping dị iche. Ada nwere ihe akpọ sleeping hygiene. A ga-enwe time iji arahụ ụra na time iji etete. Ahụ ga-amara na time o ji eji arahụ ụra na time iji etete. Ahụ ga-adjust what to eat. Need travel kwa na dị iche, na ije business trip dị iche, but every day na mbọsị nji arahụ ụra na mbọsị nji etete, because ahụ mmadụ bụ the greatest computer enwe n'ụwa. Ime ihe onwe ha na-akpọ daily routine. Inwe daily routine, ahụ ga-amara da by 9 or 10 n'abalị na ị ga-edina ala lahụ ụra, ma ọ mee ka ị na-alahụ ụra. Brain ga-ekulu down, wepụsiwe dọtị niile dị n'ime ya, ihe niile na dọtị n'ahụ gị. Mgbe ahụ ka ga-eji wepụ ya, your body will adjust. Your body mara that na in the day na ị ga-aga ije 30 minutes, ọ ga-adjust. So sleeping hygiene, kemgbe iji arahụ ụra, kemgbe iji etete, how many hours ka ị ga-arahụ ụra. As okenye at this age, you cannot not sleep more than 6 hours a day. That's very very important. If you're not doing that, you're going close to your grave. And then the pattern iji arahụ ụra, ụra gị ịlahụ ya kụ ha nakpa ma itetene. All those things are very very important. Onye niile ka m ekwucha because o teka. Then ị na-arahụ ụra, gịnị na-edistọb gị? Ihe nwere ike idistọb gị karịchaa n'ụlọ mamịrị ahụ na-edistọb. Ụfọdụ nwere ike nyụọ mamịrị 3 times a day before ha chi efo. Ka ekwe ihe na-akọ ọsọ eji anya mamịrị ahụ. Yes, the more your age na-agbagota, the more ị na-anya mamịrị. A na-akpọ ya prostatism. Your prostate nye gị nsogbu na-anya mamịrị. But other things na-contribute kwa, ihe dịka alcohol. Ịṅụ ha anụ alcohol n'abalị, ị ga-anyụgide mamịrị chi efo. Adọwedị na-anyụ mamịrị, ije nyocha mamịrị pụta before ịlahụkwa ụlọ ọzọ, ọ na-enye nsogbu. Maybe before ịlahụ rie heavy food, ọ dọrọ gị n'afọ, na-enye gị nsogbu. Ị gaghị arahụ ụra dịka eke nụrụ agwọ. Ọ na-adị mma ọkụ 6 o'clock iwepụ ihe dịka ịṅụ mmanya ma ọ wee netinye n'ime ọnụ gị. Ọ bụrụ na ị ga-emegbu ya, ihe a routine na travel dị iche. Or maybe na ebidoro ihe awụ ihe routine, ihe na-eme almost every day. So na travel jee ihe dị aṅaa dị iche, but your daily something. Ịma na ọkụ 6 na nwezi ihe ga-aba gị ọnụ, especially mmiri, oke mmiri. Inwe oke mmiri by that time or alcohol eme gị idinọrọ ana ịlahụ ụra. Ọwụ na once nyụọ mamịrị chi ewe efo, ime nwee ike ịlahụ ụra, ahụ ga-enwe ike izu ike. Your brain enwe ike cool down, your liver enwe ike ịsacha ahụ gị. Ọzọ ị nwere ike imewu, i were nwa obere kọntena bọtụl dowe n'isi bed. Ọ bụ na ibi na yard, ọgụ niile ibi na room, even more self, ewere m obere kọntena dowe n'isi bed. Mamịrị gụọ m, nweta ya n'ami, tinye amụ m n'ime ya, nyụọ mamịrị na ya. Nyocha mamịrị na edokwe n'isi bed, nọrọ na lahụ ụra. With that time ị ga-eji wee staga wee je nyụọ mamịrị na chiata azụ wee bed nọrọ and wala makwazidugwe. And ma anyị na-eme okenye, blood vessel gị, akwara na-ebu ọbara n'ahụ gị adịbago weak. O nwere ike esi wee kunite from bed ogbuo oge ha ji nwee ike ịda.
so ụmụ ihe niile awụ ihe. That's one just say that na anyị nwa gụrụ specialize n'okenye ga-agwa gị ihe okenye ga-eme ndụ ga-ewe too ogologo. So nke m ọgụọ m n'abalị nchọsụ wee kpọpụta ihe ahụ na akụkọ m nye mamịrị n'ime ndekwe n'ichi bed nzu oyi ọfụma ụmụ mmadụ ahụ ya. Ndị mọnụ nje ịsa ahụ m were ya n'aka m ruo na ebe nna anyị asa ahụ m wee ya na ihe anụ nsacha ahụ nsacha ya bịata ikwe ya n'ichi bed m. That way anaghị agba m ụlọ abalị. Ọ dị very important. Then bedroom ọwụ na ọ dị possible noise ọkụ too much ọkụ n'ime bedroom ịmụgo environment gwa family niile ahụ ụlọ si hapụ gị and so on and so forth. Ihe ọzọ m chọrọ ikwu dị very important bụ ihe eji wee wuru nwoke amụ gị. Ụfọdụ na-adị worried by now na amụ ha anaghị ekenizi na amụ gị na ahụ gị wụkwa ofu ihe ka ị na-aka ka amụ gị na-aka. Ha nwere eji ya ruo na ịga ka ị gaa one round. Mụnwa na m alazikwana ka gịnị mụnwa bụ dọkịta nwere ike ị na-eme ntọwụrụ ugboro abụọ. Nwaanyị nọ n'ụlọ taịm na-aga ahụ gị na-adị used to nwaanyị ahụ na-ekene nwezi gị amụ like that. Ụmụ other things na-enye gị nsogbu inwe ike nata n'ụlọ eriba nri abalị. Before amụ mmadụ ekene ị ga-adị na a very good sound of mind and ị ga-adị excited. Ozi na nwunye ga-adị excited gị ị na-enecha ụmụ nwaanyị mara mma niile bata n'ụlọ nwunye gị adị ka ha nọ azụ akwa eyi ọ gaghị excite gị. Ị na-asị ka amụ gị kene for what? Mgbe ahụ ijebezie nye spendi ego na-aṅụrị ụmụ ọgwụ Igbo na ị chọrọ ka amụ gị kene ashịkọ. O nwere mgbe anyị nọ Port Harcourt one of our night bịakọta n'ụlọ ọgwụ m omehụ dị test o mechabeghị a na-eri ya ego bịarute na nke m nsị a na aga m agwa gị okwu asị dọkịta agaghị m agwa gị okwu asị ebe ọ na-ege n'ụmụ ihe ha nsị a etu anyị dị na enweghị isi wee nwee conference na Lagos jee bute nwa obere nwa ebe ahụ ihe afụ ka ahụ ga-esi wee mee o mechaa ya bịa na-agwa m nsị akwa m gwara gị ọ nweghị ihe mere gị na ahụ. It's just that na for nwoke amụ nwoke ike ni so many things are involved. Number one, ụmụ ọyị na-aya ọya dị gị n'ahụ ọ ga na-ewekene gị. Number two, ihe ị na-eche oke echiche. And number three, your sound of mind and excitability. Nwoke ya etu esi wee na-ajụ ọjọọ onwe gị were na ka ọkwa nwoke wee na-enwe ike na-anya moto hụ ukwu nwaanyị ma ọ bụ obere nwa amụ gị ekenye ịma na ịka bụ nwoke mana ihe a m gwara gị ebe ha nke ọ dị. Asọ m gị bịa chụọ nwaanyị n'ụzọ maka na njọ ka eri eje ọkụ mmụọ ọ bụ ihe m sị ka m gwara gị. So ọ dị very very important. Ihe ọzọ m chọrọ ikwu the mind bụ ihe bụ ozi kpọchakọ. If you have a very bad mind, you don't know how to sanitize your mind. Oke echiche ihe na-egbu nwoke. For example, ịbịa n'ụlọ ọgwụ gwa mmadụ na onwe HIV on Friday ị na-abịa mbọ Monday ọgwụ dịka mkpụrụ ahịza ọ na-awụzi HIV mekọrọ ya within 3 days. Ọ bụghị HIV ihe mekọrọ ya wụ oke echiche. O cheta gị nwa obere wepụ uche gị na ya wepụ uche gị na ọwụ Baịbụl egoba ọ wụrụ ihe ọbụla ga-eme ka uche gị pụọ uche gị na-apụọ ka ndụ wee dịrị gị. Because ihe ebelivu na ihe dị n'ihu ka ihe dị n'azụ ọkwa na ihe dị ndụ na-ama ihe pụtara n'echi. Ụmụnne m ọrụ okwu nsị ka nsị ndị ara ụnụ inwe taịm ị ga-ekwe ya ọzọ ka ị wee ghọta ebe m na-eje. Ọ bụkwana na inwe taịm ịkpọ m personally you can discuss about ọkwana ihe nwere ike imenwuru gị ihe nwere ike imenwuru gị ọfụma emere m gị ya nye gị advice. Ọ ihe m na-emere ndị mba ndị ọzọ mere ya ụmụ nwanne m ma ndị mụ na ha bụ classmate ma ọ bụ nye mụ na ya bụ ha nụa friend. Obi ga-adịgodi m mma first of all na mmeri ya onye ahụ onye nwaanyị gọzie ụnụ.